Igbo ekene m unu. Ana m asị ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Ọ na-abụ mgbe ụfọdụ ekwere ihe a na-atọ n'ụtọ dịka ya elu ire, mana ya elu ire ụtọ tọchaa ire ga-adị ebe ọ dị, maka na ire bụ towelu Chukwu sụrụ na-ada akọ mmiri. Igbo ana m echi chetara unu ka anyị na-echeta na nwanne anyị nwoke onye furu ozi ya tụsaa ya ka na WhatsApp ka n'ebe niile, maka Nnamdi nwanne anyị bụ onye ga-eji ikpe ahụ ọ ga-eje bụ ikpe maka nnwere onwe mụ na gị na-abụ ka ọ na-aji ikpe ọ nọ mkpọrọ maka nnwere onwe anyị. Cheta na ikpe a ga-abụ 18, 19 and 20. Ikpe a ga-adị n'ogologo otu a. Ewe na-arịọ ngwa bụ onye Igbo na-anụ ihe na-ekwu ihe a. Anyị alala Krismas, anyị anachighatago. Chetakwana na ewu dị naanị ka dị nekwana akpụkpọ ya. Unu echefukwana onwe unu, mmadụ echefukwana mkpa ya. Ekwekwana maka obi aṅụrị chezọ mkpa inwe. Anyị mara obi aṅụrị enyere nga ọnwa 6, mana mkpa onye dịịrị onye. Ihe a na-ekwukwa okwu ya maka nnwere onwe ka ama ma anyị nwere onwe anyị. Ọ bụ na referendum wee mee ya bụ taa ị na-anụ ozi a ka anyị tibe nwa amadi a ngwa bụ ya na-eje ụka tibi ya na ekpere, ngwa bụ onye omenala tibi ya na ekpere, gọbịa ya na ọfọ. Mmadụ ọbụla bụ onye Igbo na ebe ọbụla ọnụnọ tibe ni njem a ga-eje na ọfọ. Anyị macha na aka ụmụnne ya na aka anyị bụ ndị Igbo dị n'ihe ọ na-aya na ihe ji ya na mkpọrọ, mana ọ dịghị ihe nyiri Chukwu omume ya ka anyị ji wee na-asị ka mmụọ ala gụgharị ya, Chineke abịa gụgharị ya, elu ya agụghị ya, ala ya agụghị ya, onye ọbụla aka ya dị na ya wee kwuru maka ya na-atị ya afụfụ a. Ala ya atị ya afụfụ, elu ya atị ya afụfụ, ihu ya atị ya afụfụ, azụ ga-atị ya afụfụ. Ihe a na-arịọ ọ bụ Chukwu ya biko ya were aka ya gbooro anyị ọgụ a, maka na ọ ya bụ ogbe ọgụ. Chukwu gbooro anyị ọgụ a. Ihe bụ ikpe a ga-eje, o ji egbu aka nzu n'ihu, ọ ga-egbu aka nzu n'azụ. O gbuo n'ihu mma, o gbuo n'azụ mma. Ọ ga-eje ndụpụta ya, ọ ga-enwurukwu onwe ya. Anyị onwe anyị ga-enwuru onwe anyị. Anyị si Chineke olu ebe a, ihe ọ bụla a ga-ekpe n'ikpe ka ọ bụrụ eziokwu, ka ọ bụrụ nke kwesịrị ekwesị, ka ọ bụ ka o si wee mee. Anyị si ka ikpe ahụ a ga-ekpe ya ka ọ chakee, ka ụwa niile fuzuo anya, ka ọ chakee ka nzu a ngwa agazie.